Ụlọ nzukọ omebe iwu steeti a bụ ndị nke binyere aka na nya bụ mkpebi bụ nke ha nwere wee na-akpọku Gọvanọ Chukwuma Soludo ka o nye kọmishọna na-ahụ maka njem ntụziaka ngwa ngwa ka o jiri gboo hụ na alụtọpụrụ ma tinyekwazie ebe ndị mmadụ ga-eji ụkwụ wee na-aga na nya bụ okporo ụzọ ndị nke arụchagoro arụ n'ime steeti a. Emmanuel Chigbata nọ n'akụkụ iwetara gị akụkọ ahụ. Dịka onye na-anọchite anya Orumba South Constituency, Injinia Emma Nwafor si wee kọwaa, o kwuru na ebe etinyegoro ọkụ nke na-adị n'okporo ụzọ, ụfọdụ ihe ngosi na-enyere ndị na-agafe agafe aka adịchabeghị ebe ahụ, nke mere ka ebe ahụ ghara inwe ezi nchekwa maka ndị na-aga ya. Dịka ọ na-akwado ya bụ amụma iwu, onye na-anọchite anya Ogbaru Constituency 1, Honorable Noble Igwe, onye Majority Leader Sir Ikenna Ofodeme nakwa onye na-anọchite anya Njikọka Constituency 2, Dọkịnta Jude Akpua kwuru na ya bụ amụma iwu bụ nke banyere nke ọma n'ihi na ọ bụ okenọrụ dịịrị gọọmenti ịhụ na ndị ọ na-achị nwere ezi nchekwa. Onye okwupụta okwu ụlọ omeiwu steeti a, Right Honorable Somtochukwu Udeze, gụpụtara nkwekọrịta a ma kenee Injinia Emma Nwafor maka iwepụta ya bụ atụmatụ dị mma.